with the IV, but government IV here for the first time. For the And first. government IVR, government IVR, or that galon, man, not even with an affair. Man, a second time, individual again, you give IV. Yes, yes. Onye nwe resident, again, you mad IV. Because yes. In where is the like I'm not when company, when company, oh that company can you apply this my Portuguese visa and that visa. In where is the company and you are free to give somebody invitation. DM gige juna bania ndị be anyị ga-ede email gige juna bania one thing about this IVO. ọ bụrụ na onye jiri ego onye ọbụla ji ego ji eme biznes ya bịa China malụ mma nke bụ eziokwu adịma onwere onye ọbụla ji ego ji eme bịa China mara ezigbo mma na biznes adịma atụrụ gị asị anụghị m obodo FIFA na-eme n'obodo one thing about me would abata m China ezoro m ezo n'obodo onwere ebe ọbụla na-aba na China ma ababe onwere ebe ọbụla na-aba ma ababe enwe m ndị obodo mụ na fa na-eme biznes na-emesi biznes ike enwere ebe ọbụla asịsị baa mụ na fa ya eso baa na the place like ọ for in terms of some places n'obodo amaghị m ma no ife a ka a na mo no ife a business na-aga na China n'obodo a n'ihe enwe mgbe jebe m side in terms of this Guangzhou mba in terms of this Guangzhou ebe njego na ejigo m ihe iwu ma other cities enwere some other cities dịgasịkwa all these factories ebe anyị na-azụ afịa dịgasịkwa apart from this particular Guangzhou ejigo that many places are because when it come to business and buy like all these aqua accessories on a Guangzhou ka na-azụsi ike. My brother, onwe nche eju gị na biko people ndị mmadụ na-ege gị ntị a lot of people na-eme business ha nọ na page a my brother onye ji 10 million naira chọọ ka ogo phone accessories like earphone na all this you got to go Bluetooth earphone ọkwịghọta just more ka m eji na 5 million naira chọọ just ka ogo bra akpọkpọ ụmụazị ịmagolu ụmụ ihe ahụ ịma na ọ bataba anyị ọ na-aga ma akpa akwụkwọ ụmụ akwụkwọ ma my brother mmadụ tili gị 5 million na ị ga-edeliver m. One thing about 5 million naira na buy obele ego ka ọwụ mana itinye na business ebe a iji ya mee importation just mee that importation 1 year ego ya ọ ya double ihe ịtụrụ anya accessories all these accessories onwe ife ji all these appropriate if you about accessories if you all the very cheap ebe onye chọkwa onye nwe company na be anyị my brother ihe na-ajụ gị dị very very important onye nwe company na be anyị like a two Bish Money nọ na Bish Money is a brand. yes. Aqua achọrọ m ka ebute m akwa with Bish Money. Yes. I alụlụ m ya na China Bish Money. In fact, oye take 1 week and roll gear, customize everything. You going to do aqua? Like my Chinese because when my Chinese friend na no into this aqua. Ntoli ga aqua ọ na-ajụ m sị m nchọka customize m the aqua ka problem. Ọbụla problem which a customize ọ dị ọta ọbụla nke a na m na ba ọ dị ife akwa na akwa tọrọ ụtọ. All this polar na-eyi na ba arụcha ya n'ebe a na-akwa polo ọ na-adị plain then onye ọbụla eje customize ya in his own form style ọ chọrọ. Okay. So ọbụla egwu ụmụaka China tọrọ ụtọ na business adị m atụrụ gas nwanne m China tọrọ ụtọ mụnwa n'obodo a kịta ana m azụ ndị mmadụ afịa onwe ndị ji 500,000 eme importation ana m etelu 500,000 ha ji ya na-eme turn up like oge mbata China last year
oge mbata China last year, one small boy money abido zụwa afịa ọ mbata obodo. This guy was somebody money had na mmanụ oge nọ na nja so mbata ọsị m na ụta nnọgo obodo a na ọ ya ala ka money na-eme business. Ife zuru ife this boy said the first time 400,000 naira go all these bedroom safe, all these slippers, don't look rubber slippers, said the guy may check what the thing said the way as I'm talking to you, this guy now so no less than 2 million something. 2 million something. Oh, we went Cheli, my brother, Cheli. Igbo. Oh, we went to our people. Information is power. Information is power. And I'm not putting a page on a team. Alternative source of earning. I always clamor for this. I make we here every single day. Alternative source of income. Yeah, but informations I na lack. Iji 1 million naira, ina de confused. Emali yi geji awe me. Iji 500,000, ina confused. Ina achọ 10 million. Opwe forget. Obu nu na grab the real information obu nu need for this present dispensation. Inwe go problem as a person. Information. Information obu ni neglect in this 21st century. Oge meche hot or bad. Itena mana la mutiye, unetena mana la mutiye. Akwamu wana aji question. Itena mana le learn. Iyo like direct presently now current your life. Awokwa na emeche na play nyep. Ino here life. Ana agwagi na 500,000 me wulugi business. You become a CEO of your own self. You become the oh God. One guy need look at abatam China so abatam China onwe ife m understand ife na-eme ndị baya wo amara ama but thank God for this platform. Thank God for this platform. Enwe some of ndị baya ha chọrọ ịbanye into importation ha na-atụ egwu ka ha na-atụ egwu na maybe imagine that somebody na-eji 5 million naira say na 5 million naira na onye ji nwe importation. Imagine mmadụ nwe 5 million na say na 5 na ọdọkwa shop ma 5 million onye ezi importation. Ngwa gị ya say gị oge mbata China ejiro m knowledge tam ejiro m oge mmechara expenses ni mmechara enwere m 500,000 nke onwe m oge mmechara expenses me my raise date enwere m 500,000 naira. Ndị mmadụ some people egwu problem ndị baya wu egwu ewe m 1 million naira 1 million or ezu ime importation. Ọ bụ na ịzụ akwa 1 million naira na China ebe a zụọ akwa eship oge akwa arute baya ị akwụ ụgwọ akwa based on quantity akwa igolu. Ife awụ one thing na-ada adọghachi ndị baya azụ na enwere ike ịpụta na shipping ya gala ọnụ. Ọ bụ na ị ga akwa 1 million naira anyị anaghị ego onye egoro akwa 5 million naira golu. Shipping, in fact, shipping is very cheap, all the very cheap. No, nke na-ada galon wo ime all this air cargo. How long can ship now last before low? If like shipping here, ship akwa, if on last, some na last, onwe nke na-ada about 2 months. Onwe nke na about 2 months and some weeks. Mana ọ bụrụ na ị chọrọ ime banye into importation buru n'obi n'ife just buru ya n'obi n'ife ọ ya agba bụ 2 months and some weeks inwetego ya akwa. And o nwere ka esi eme importation ma ọ bụrụ na ị chọrọ ka ọ fịa gị arụ. Ọ bụrụ na ị nwere ife dịka 2 million na 5 million na ị chọrọ iji banye into importation etinyezina ego a once na ka esi tie ego a. Ọ bụrụ na let me say na ị nwere 10 million naira jiri 5 million naira bido ịzụ ọ bụrụ na akwa ka ị na-azụ zụrụ akwa 5 million naira sendie akwa agba ife dịka some months n'ụzọ zụọ another one. Then the first one na drop, the second one esochie ya. Ị na-ere first one, ị na-ere eze ego, a na-arụ gị another one. Ifo within 1 year inwego ya na-enwe that thing, ya na-enwe turn by turn. Ndị mmadụ ejiri amalụ gị n'ọgwụ a na-enwe ife dị ụta. Ife dị cheap n'obodo a, I no go lie you. Ife dị cheap n'obodo a. Accessory dị cheap n'obodo a. Ọ bụrụ na ị nwere gị ihe eji bịa China abịa just buy into importation just chọta ndị legit n'obodo a ka nkụ mma gwa gị eziokwu mụ na bụ one of them.
Can call you sorry mama bia ije na Anambra State kam Anambra State e wo mi shop Anambra State e wo mi shop Anambra State you sorry maybe shop wo dey nye the address ije na the place if my boy enwe mo boy na abo with my brother I know na my shop at the moment na emre for business life tawo ọ na-adị mma ịchọrọ ime business imeko business with onye nwere address nke so bụ na onwe ego gị si chọrọ ịda mmiri ka ịma na ebe a ka onye a na-anọ problem a lot of ndị be anyị nwere agwaghị ndị obodo a rigoro ego ndị be anyị ha wụ aja kwụsị mana ndị be anyị na like ka jee efile nọ ka jee n'isi mmiri chika nkọwa gị one thing ndị mmadụ amalọ mana ụta nọ na China mmeti disclaimer ama akwa m onye ewu yes ịghọta mba no adị m ekwu mmadụ bịa nye m ego no cheli my brother they can see disclaimer na-eti ewu this our brother allegedly is doing well allegedly ọ nọ n'ime China allegedly amakwa m na ọ nọ n'ofu nkompi nọlụ somewhere asị na ọ nọ na China my brother cheli nkwuchezi iguola onwe gị na biko cheli ka nkwuo allegedly this our brother Oluku very innocent. Mana amala mo no or the innocent. But disclaimer until you are gonna get the outside this page. Only your boss. Thank you so much. My brother Danny. Thank you so much. ọ bụ na ị chọrọ ịzụ afịa na China ị na-atụ egwu na enwere ike iri ya money na-eki esi mara ma onye ọ dị legit ka ọ dị legit for instance igolu like ụta nọ kịta nwere some people bụ mna eme business ha na-atụ m egwu mma gwa gị nwa nsogbu ka ife ịchọrọ igo ịgwa m ife ịchọrọ igo mụ na ga-agba price ọ daba mụ na gị mmeji na factory ya ngopụta ya buru ya jee na shipping company ebe a ya eship ya eruo na shipping company gị na ndị shipping company na-ekwuo ndị shipping company na confirm yes na afịa dị ụta dịkwa na ebutekwa na shipping company fa yes no ya eme ya vidio efi ya ka enye gị receipt yes no afịa adịfa enye gị receipt yes no afịa adịfa dị confirm ma ị nwere ike kwụzi ụgwọ erezere gị receipt. Okay, good. Ọ dị very simple. Good. Onwe ndị be anyị sị m jụọ gị onwe ndị sisi jụọ gị ibe na-akụ na enwe ndị sisi jụọ ya ibe na-akụ na China kịta ịma ndị be anyị wụ ndị oli ya ife na-akụ na China ebe a dị moment kịta wụ 1257 1257 ka onye si nọ 1157 ọ si nọ 1257 ọ dị right ka anyị kụọla ya aka my brother achọpụtago na ị nọ n'ime China mana a sị ikpufu okpu ka abụgodu ka isi na my brother mara na ndị funny ọkụ ya ị na-abụ m sọsọ ebe m na-aba mba ọkụ ya ọjị na onye ama afọ m peki post mbọsọ oge ị na-eri isi enye na Facebook asị m na Facebook na nọ mgbe ahụ ka nọ mgbe m nọ street before ntọnụzie wee wụzie prophet amụmụ mala for that picture because some people ị na-agwa ibi na inwe history like this some people aghọtala ọkwa ịghọta ụfọdụ amụlọ
this thing onye a na-ekwu na ije ikpughe 5 years ago onye agba gị ka ọwụ 10 years ago the same thing kedu ihe a na-efe ekili okay tekwe onye ọzọ na-edekwa iwe ọ dị tekwe time ebe o nwere ebe ị na-eje bashi ịfụọ n'ilo na-egekwe iti ife ilo ọya fụọ ilo fụzie ilo ka ịpịachi fụzie ilo ka igbuo ndị ka igbuo ome fụzie ilo na jikwe nwayọ ime ese foto fụzie ilo ebe unu chọrọ reality na ọkwibulu ndị Igbo onwere ndị ka ọkwibulu ndị Igbo hey fụzie ilo onwe ọdịka onye dị trisi ọdịka ite ukwe time ọ na China na-enwekwe China na-afọ enwe netwọk jungwa dị itinye jam China anaghị enwe netwọk bịa onye na-ede na ebe ọ nọwụla dịkpọ nweta imekọta de na ebe ọ nọwụla dịkpọ ọzọ imekọta de n'ọla dịkpọ ka ọ nọ n'ime mbefu blọk oyi olega don't mind them anazima blọk mmadụ nekwa ọ na-abakwali ka ibe ozu unu chọzi ọ na-agbakwali kedu ibe ozu unu chọ kedu ibe ozu unu chọ netwọk amara m ihe a chọ netwọk na-adịkwa n'ime lift o hey netwọk dị n'ime lift na ka nkọlụ China aka netwọk China nwere ife niile. China dịkwa mma mmadụ mme honeymoon o. China dịkwa mma mmadụ mme honeymoon. Hey! Ozgo. Hey! Nwoke iwe ikwu ka ikwu confirm mba nwanne anyị dere ele nna ka nkwukwoli ya aka ọzọ ụmụ Igbo enwele much people onye na-afụ na-ewepụta onwebe like this ọ genuine people na-ewepụta onwebe like this onye apụta na-efele mba ụwa ife siri ike na bai yes so mmadụ ịnọ n'obodo oyibo na scam onye nọ na bai ọ dị very bad ife siri ike na bai my brother ọ na-eme enwe somebody gwa m sị m na o tiri mmadụ na some people na-etili ego welie ego ba block ọ phone iwatago the thing ọ dị njọ ọkwa ndị da asampa iwatago ọkwa ndị enwe ọkwa ndị nọ n'obodo my brother ekwene ka oyi tụọ gị but I don't know heat okay you want to go my brother thanks I'm making it so much na enwe ndị na-ekwu okwu that accommodation this thing accommodation ọkwa ị na-akọwa na ọ dị affordable accommodation China dị more affordable than other countries. Yes. How are you? All the more affordable to compare other countries. Okay. Like I'm about reality. Now, if obodo gbasara ife a na-eri n'obodo abụrụ problem. Nri abụrụ problem na China. As far as na-ebata obodo, ọ bụrụ na ị chọrọ o nwegasị supermarket ebe a na-ele nri bai, ọ bụrụ na ọ bụrụ na time adịghị agas mba na supermarket dị ebe a ifegasị nri ebe nri dị n'obodo ada nri dị na China. Ka problem. Nri dị na China.
Okay. Accommodation China below problem. And like a 3 rooms and parlor na China, 3 rooms and parlor na China, here with them we are not here with them we are 650,000 naira. 3 rooms and parlor. Update anakwa agwa. 650,000. So enwere ike ka ndị buy si ebi wụ udo dị nwanne. Just ebe. Mba. Just ebe kita. Amakwa m that guy ikene. Amakwa m that guy. Akwa ndị Malia. Okay. My brother. Gaa n'ilu. Ana m ekwu ya ọ bụrụ na ijiri ego eji eme biznes ijiri ego n'ịchọrọ ịbịa biri na China mee biznes China malụ mma ime biznes ọ malụ mma mana one thing iyi akaba ahụ one thing gụwa na nwe gị na-achọ ịbịa China ya akaba ahụ ma avoid wụ ndị obodo ada like public gathering more especially ma ị bụrụ onye isi ojii ọ bụrụ na ị chọrọ ibi na China bie ya more than 10 years 20 years ọ kwefula ebe a ndị isi ojii na-anọ kaba ahụ sọ ebe a sọ ịbata obodo jee chee ebe eje bichala onwe gị na-emere biznes nwere gị na-eji akụkọ as I'm talking to you gadị n'ebe m bi mgbatataghala ana ndị obodo ya na-achọ ka m na-afa na-eteki pictures ka m na-afa na-ese foto ịbata obodo ife ọmụna gbasara public gathering ndị isi ojii eje n'ebe just na-anọrọ onwe gị they don't have problem with you ife ha malụwo inweghara ijideghara dọkụmentị gị ebe ọbụla polisi kwụsịrị gị gosifa dọkụmentị ahụ nwere ada discriminate ada akpa oke many of them self ha na-afụ gasị foreigners ha ya like ka gị na afa na-adị na maka gị na afụ emeka ife enwe in fact onwe particular city njelu na Saturday onwe particular city njelu last Saturday in fact erute m that particular city ntọ n'otu a celebrity ebe a akwụ ibe ebe a na-eme na-aghọta mgbe nje ehubeghị ndị China niile agbakọcha agba m round a na-ese m foto nchi anọ ka o mee lọrọ ọwa tụbazielu m ego my brother ihe a na etu China nọ na my brother etu China nọ na ihe emenwu mmadụ advice apart from update ya na ihe emenwu mmadụ advice o jide ego nya bịa China. Yes. Ọ bụrụ na iji ego one thing about ọ bụrụ na iji ego o nwere fem na mmadụ ji ego chọọ imesi biznes ike ọ bụrụ na iji ego enwere two types of people na-abịa China enwere some people bụ ha abịa goro afịa na-achịkwa azụ ha goro afịa na ọnwa month a na-achịkwa azụ mana ọ bụrụ na ị chọrọ ọ bụrụ na ị chọrọ ibi n'obodo malụ na ihe enwe kọntaktị ihe ji kọntaktị ndị gị na fa ya na-eme biznes ndị ya na-azụrụ afịa ka ọ ghara ịbụ na ije ejiri 20 million naira ị bịa mee resident mechaa resident bịa na-eme expenses ego a na-agbari ọka mma na iji ego anọ na be anyị na-eme importation na-azụrụ gị afịa onye na-eme advice ya bịa biri na China onye na-eme advice ya bịa biri na China onye ji kọntaktị n'iji kọntaktị jidekwa ego n'ịchọrọ ime na-eme biznes ọ bụgo na ijiri ego asọ anyị iji kọntaktị bata obodo ihe eme ọfụma ọ bụrụ na ijiri ego jide kọntaktị bata edeghara eburu somebody na-enwere ndị dent na be anyị ihe eme ọfụma iburu somebody enwere any dent yes how explain somebody maybe n'ịbụ somebody n'ime afịa gị na ndị mara na-enwe isi ife gbasara ego ị na-eri ego ndị mmadụ bụ na nghọta inwego aja afa ndị mmadụ anya like to associate with you mana ọ bụrụ na iji ego na ịchọrọ ịbịa zụọ afịa bịa China bịa zụọ afịa ọ bụrụ na iji kọntaktị bata China bịa mee biznes. These two things are important, ego na contact. Yes. Thank you so much, my brother. My brother, thank you. My life show, I really appreciate you. Ị na-abịa bulu n'obi na ndị abụlọ problem
In fact, ọ bụ na only the China ka chọrọ ị na-eri nri fa bụ the one of nri fa dị cheap. Onwe nri fa dị all the cheap. Azụ onwe azụ a na-eti a na-apata n'elu tebụl nke na-asụ pọtọpọtọ ọka dịkwa. Ịma nke m na-ekwu hotpot a na-apata n'elu tebụl ọ na-asụ. China adịghị eri n'ofu nri na ha adịghị ele ofu nri. Ha nọ round table different types of nri na-abata. Adịghị ele ofu nri. Ọ bụ my brother enwere ihe ọbụla asa abụ gị na China. Rice ama ndị a chifan ọkwa chifan. Yes. Rice ga-adị nri ndị be anyị n'obodo akịta. Like ọ bụrụ ị chọrọ ị na-eri nri be anyị n'obodo akịta. Nri ndị be anyị n'obodo akịta wụ 30 to 40 kwai. Ichenjie ya kwụrụ gị n'aka ebe 7 to 8,000 naira a plate. Ọ ya akwụ gị n'aka. Mana the best thing wee bata obodo ịbata iji aka gị na-esi nri na be gị ịbata ilie nri siri. Onwe ihe ọzọ nche ejughị ama m na ọyị gị nwaanyị na-enene ụmụ akwụna na-anọ na side after tontom enwe ụmụ akwụna ndị Uganda ukwuvelati aka nna ya aka na ya kosele mele another thing ọzọ my brother nyezie ndị be anyị advice onye bịa na-ejekwana solo apụ na bulu na China. In fact, ego some people na Kuri na ebe ndị akwụna nọ. Enwe one of my friend mmala amanụ n'obodo akịta. Tara adọrọ m sure ma nwere any week no dey ebe akwụna more than 3 to 4 times. Yes. Akwụna obodo akwụna Uganda na Tanzania no ala na more than 500 a night. Before tutu ada na more than 500 eje ekwe nimu ọzọ bụ na eche na nje eje ekwe nimu eso okwe mu 200 agwaghị na a short. 200 agwaghị na a short. Agwaghị na a short. Eje ekwe nimu ịma na ibe ka eje ekwe nimu agwaghị na a short na ma nke wee eziokwu na ịbata obodo kedu amụ just kechi amụ ka ekechi ma ịbata ife asọ ife na-agbari ife a na ọ na-agbari ndị mmadụ ego and one thing about it we bido hali ya ibidogo anyị dị ịtọ n'ọrụ na họteelụ anyị dị ịtọ n'ọ na tọmtọm họteelụ ofu onye anyị na-anọ gbafu nna n'ụtụtụ ka aftazi this boy na-abatazi n'ụtụtụ na-achịzi nna anyanya na nwa ihotugu na ovulu nwa Uganda nne kpozie nwa wee woluta izibia nna ifuku ukwula mba ọ bụ ụmụ nwaanyị Tanzania ụta ka asị adị ọ bụ na ị na-anụ ọ bụ na oge ịbịa China ị na-anụ maka shaobe ebe a wụ befadifa adị mana one thing about obodo akịta ụmụ nwaanyị fa abụlọ ụmụ nwaanyị na ada aroshi black ada aroshi foreigners like that. So ụmụ nwaanyị fa like black. I don't like black. Before ịnụ nwa nwaanyị obodo akịta maybe na onye gị na-eme business megide business ọ bụ na onye divorce dolu onye maybe nọnube di ọmụrụ nwe efesịrị ha na di ya ha na-agba divorce enwere gị na-megide business ọfụ na iji ego nwere ọsị ka gịnị na-agba ekwu eziokwu marriage ọwụkwọ maka bishi o ọwụkwọ maka bishi o anụlọ m 2 weeks na China pịalụ nwa China 23 years pala na what for you imagine na alụ na
WeChat search around. Imagine WeChat. Una na-emezikwa WeChat search around. Na bishi agago fa ka nkwolu bishi aka. Ka nkwolu bishi aka. Easy. Now, my brother, thank you so much. God will bless you. Because my like kwa because follow nu Asia Prince. Follow nu Asia Prince. Because ndị ba follow nu Asia Prince. You want to go Obikagi emecha mma drop kwa my drop kwa my f this thing na my this thing because ebe aka m na-emekarị some nkwalo some ozi nwetakwara from this side I drop kwa ya that side like some of our brothers some of our people ya like but kwa side visa na dị cheap enwere before that video gente ịchọ editie video nye gị some you want to go for your page n'ivi na-eme because afụkwa m na ịbụ creator kwịghọta so to so mpost oyi a na mma ata agịgị ọkwịghọta then mma agwakwa ndị mmadụ ama agwakwa na my follow nu Asia Prince onwere ibe dị ka information is power ịghọtago gwa gị nke wee eziokwu gwa na onwe gị mmadụ ka ewu I no go lie you mmadụ ka ewu. Thank you. In fact, enwelu video imechalụ ngecha this video onye nwa bụ ife motivate m ji na-abọ mbụ gị steady na your inbox na FB ka mụ na gị nwee mkpakọrịta ụka ọ mmadụ ka ewu nna ebe mbụ gị I'm very happy na ụjọ tụbazie m nchike ezili onye ezi mana alike m ka isi ede ibe ịdị objective ọ bụrụ na ndị be anyị mụta ka esi ede ibe go straight to the point agba m people ọ bụrụ sọsọ gị ọ bụrụ ịbịa ịmaka people si ede peace there is something I want to discuss with you enwere substance dị na this type of thing mfie ọ dịkwa ka normal message Bish, I want to tell you something private. Bish, can I have 1 minute of your... Can you even have 1 minute of... My time will be occupied. Go straight to the point. In fact, when they watch, I just say hi, now your inbox, hi, say hello. Hi, bro. Now, some people are not They I made the celebrity. David straight, David cho direct, Maple note direct, even cho so. Onya ngonya opike interest or reply yage. Oh, can these guys were daily me? Tell me even man a comment section. Daily me man a comment man a inbox. They confused. I couldn't have got the evidence now. And the young one of all my even by the grace of God, all my even so. My brother, yes. Thank you so much. One love. Every opportunity to your platform. Na-enyere ndị mmadụ aka na-agbasakwa oziọma. Onwekwa oziọma ọzọ ka nke a forgetkwa ife a na-eme na chọọchị. Onwekwa oziọma ọzọ ka nke a. Ọ bụ reality. Sọsọ onyinye mane sọsọ offering. Onyinye kama ka enyebego. A na-enyekwa ndị page mu na support kwa m go in fact I'm quite grateful. I nwekwa support here, a lot of support, and I thank them so much because bullying a force is something that comes natural. You don't force it, it comes. So when ekene ngi well because follow nu Asia Prince, in on FYPO in here because follow ni support one ya follow ni at least nka watch no na-eme ofutagokwe kwuo ibe ọ na-eme o support ezide mma aganya nga na abụọ onye nya na ame business ime business oga ịpụta ikwo Bish na Asia Prince ga na page ya ipost o video nga bugote gị here bikonu. Thank you so much everybody, thank you so much. One thing ntọrọ gị onye ọbụla bụ ọ bụrụ na ị chọrọ ka mụ na gị mebi onye na-ama ego gwa m ife chọrọ mụ na gị kpabie price obelu mụ na gị
Maybe you are a shipping company, confirm or before you ego. I don't have a problem with that. Okay, very humble guy. All right, thank you, bro. My brother, you want to go one, you got no on a goal nature.